okwu n'ọsọ onugbu a ka ị ga-eji mara ọmụwa ọgụ ekeghị iti na ọkịja na-ebu nkata ọgwụ ike ụdịrị na-eri ọzọ na nke ikpeazụ a arụsị agọrọ chukwu dibịa onye ụwa kpụrụ ọnụ bụ onye ụwa marị amarị maka na ọ bụrụ na ụwa gbara onye igbo nwere onye ga-akpụghị n'ọrụ mana ụwa mara onye bụ ndị ya akpụghị n'ọrụ akarịa ịbụ na elu ụwa kịta na ndị mma eji eyi ite chika nne ọ kwado aka ndị mmadụ ji wee kpụrụ ya n'ọrụ mana ọ ka mma na-akpụrụ na nke ọma karịa ịkpụ na nke ọjọọ mana ofu onye kpụ m n'ọnụ ma aghọtaghị ma ọ bụ mụ aghọtaghị mụ ka ọ maka na igbekere dọ ka ọ maka na ọ bụ ndị na-azụrụ ọ maka na ọ gbabahụ ka ọ na kedu ihe bụrụ okwu mmụọ bụ ekeghị iti na ihe m na-eme ji afụ gị arụ ụfụ kedu ihe iji wee dị so special kedu ihe iji wee dị so anxious and kedu ihe na-enye gị fu mola ma ọ bụrụ na amụwa bụ ekeghị iti kịta na kedu ihe na-enye gị mola n'aka m adịrị ọcha ofu okwu m na-agwa gị bụ na mmadụ ya bụrụ chukwu and na-eburu ọgụgụ gọọmenti ọ daa ka ekenye iti bịa kọwa ọgwụ ọ na-agwọ eke iti bịa kọwa ọgwụ ọ na-agwọ n'age ntị agbụsị mmụọ mmadụ ekenye iti ịfụta igbedredo mara ma ọ dara ma ada bụrụ ihe si na agbụrụ agbụsị ịfụ mgbede bụ ihe dara ma ada ma bụ ihe si na agbụrụ igbedredo ị na-ego na social media for many years mana duto na-eke hit nwere oke ibubo duto na-eke hit na ihe na-eme ebe ihe amaara ya amara maka onye bụrụ ifu na-eme ihe bụ akara aka ya ozu ekwe anya isi n'ihe ọshawa Benson na-eke hit na ihe ọ na-eme ebe akara aka na ihe ọ na-eme amaara ya amara ọ ya ka anyị wepụta na social media na March last year ọ bụrụ na ị ga-atụrụ page m ifu na March last year ka Jik gbara m n'ọkụ for the first time Benson ibubo ya dị m n'alụ Benson ihe na-eme ebe akara aka m ụwa niile amara ekeghị ite azụ elogo samja kemgbe 20 years ago ekeghị ite a na-ewu ewu eketa ada ka ekeghị ite ihe o ji adị tụ bụ na ekeghị ite ihe ọ na-ebe amarị amarị ekeghị ite adịghị ekwu mmadụ wenye and ka mgbado ọrụ weteredo arụsị ndị Yoruba anyị na-eje eburu na arụsị ndị Awụsa anyị na-eje eburu ọkwa ndị Yoruba na-esi Yoruba bidobe na agba anyị gwọọ ọgwụ agwọ ụdị ndị kara ha na-abịa ọkịja ya gwọrọ ha ọgwụ ọtịrị ha mma ka m na-esizi ebe a nabaje eburu ọgwụ ha egburu biko onye bụ vidio achọ ịkpọ m na fon ọkpọ m na 081 66 92 38 44 igbekere na ọrụ na-ajụ gị ma ọ bụ ndị na-achụ m ọsọ ka mgbe eke bụ eziokwu igbekere edo onye onwere ife ohio na nkụ onwere ife ga na-anya ya arụ mana ọnwụ ife ihio na nkụ iburute nkụ ọ na-anya ya arụ ekenye iti na ọkịja enwere ife ohio na nkụ ekenye iti na ọkịja a na-arụ afọ n'anya ekenye iti ọnwa ma o ji wesị gị na arụsị a na-ebinye ego ya na-agwọ ọgba bụ ka m na-agwọ ọ bụrụ na ihe ị na-eme adịghị aga aga imepụta mmụnwa bụ ekenye iti mma gwụrụ ọgwụ ọgwụ ihe ị na-eme ara aga aga dibịa adị mbrad na-epi adị na-epi ezi ọnụ na ọ bụ na akpọpụta m ndị gọọmenti kpọpụta m ụgbọ ime otu onye si mụ mee sampụ mmenwuzio ha mara m ụgbọ ya asị ma ha na-ebe m ego mmejigo ihe mmeji were ya ahụ maka na ihe ka iti ji enweghị ego gị nne ji enweghị ego tata na egbu na ọ dị egwu wayo so na-akwanye m dị ọrụ enye m ego mmejuru dị ọrụ ekenye iti na-eme nwaanyị ji anaghị afụ nsọ ya ma ọ nwaanyị jatụbeghị ime na-esiri ike ana m enye ha ọgwụ mma egiri ya ọgwụ ọfụ nsọ nyegide ya ọgwụ oteke ihe ga-enye iti na-agwụ erika ọgbụ dịka ụkwụ ụmụaka dịka ugwu ya ebidoro ibe na ụmụazị ọgbụ dịka ụkwụ onye enu a na-egbu ụmụaka everyday ekenye iti a ga-akpọta ọmụ nwa dịka ụkwụ na-eme ọfụma wọ́n mọ̀ wọ́n àwọn as long as apẹ́pẹ́ ndị arụbe ke hit ebe a ka o yi eji okwu ya na-abụ wee naba so n'ihe m na-emebi ihe mụ erike na igbekere dị na abụọ m ndị dibịa ama edu aka ọgwụ ahụ atụ na ha nwe ọgwụ ewere m ọgwụ ya gbasị mesampụ onye bụ infection kara ahụ onye bụ infection tarị akị na ahụ infection
asịrị amasị aka ya esi gwọ bịa na ebe ka eji dị mmesiri gị ọgwụ ma nchọ enyosia na mabụ na nsị gị nwoke otu aja anaghị akwụ ọtọ na-eme orike ọda a na-akụrụ ya ka ekpe ebe na ebe ka etu megide gị ọgwụ utu gị anọ ya ọrụ so n'ihe ka eji na-arụ a na-eji wee metara pọtị ka ha afụ ka nkụ ha bụzi awere na awere ebuki awere dịbara gboo awere dịbara gboo ọkpụkpọ dị ite niile egburu gbachi ite enwere ite awere itinye okuku ya ọ na-adọ ya maka onye ọbụla nwere ka o si arụ uke eji anụmanụ na mgbọrọgwụ na kpa ahịhịa wee gbuo ọnwere nke mmadụ pụtara n'ụzọ wee ara asịrị n'ite kehit ọnwere nke ọ pụtara n'ụzọ ihe mee asịrị na kehit a na-ama etinye aka na ihe ọjọọ ihe nna agwọ ọgba bụ ka nna agwọ dị mma nwaanyị siri okwu wuti di ya chọrọ ka emezie ọ bụrụ na mmadụ ji anya gbapapụ nke nwoke ma mmadụ ji anya ma mmadụ ji ọgwụ gbapapụ nke nwaanyị emesa ha anya mma eji strọ ya ọgwụ a jikọkwa ha ọnụ si be ka m kọnfam mụọ ya ọ bụrụ na mmadụ ji gị ụgwọ ma onye ahụ ekpe ahụ ụgwọ ọwụ ime na be kehit ma ọ bụrụ na mmadụ ji akọnfam mụọ na onye ahụ ji gị ụgwọ eziokwu a ga-agba ya uche n'ebe ị nọ ka ọ maala ya ji ụgwọ megide ya kwụọ ụgwọ n'ọnụrụ dị mma ka a bụkwa ụdị ọjọọ n'ọnya mere kọnfam si kpọnye m ka eke esi ihe ọbụla m kwuru ebe a so na ihe mee ihe m na-arụ erikeredo edogo dibia many years before mbata online and a na-ego m na dibia mee ihe ndị mesị ụmụ obere ihe mmesị before mbata na social media ọ bụ ihe nji social media webe nke nọ na so erikeredo n'ọnya m na-arụ mgbe mma nọ na social media ka ndị mmadụ na-afụchụrụ m na-abịa na-arụ ya sometimes self na-ajụ kedu emeziri nji bepụta yourself social media self sometimes ana m ajụ why do I even come into social media na mụ nwa bụ ege ito nwa ma mara atọ asọ mezi ọdịzi ka amazi m nọ too much mmadụ adịba ebe ọ bụrụ ya abata abata ọnwa ya ga-abụrụ ọsọ anyị kwuru n'eziokwu mana mma agba nkịtị ka ndị mmadụ ga-enye ya ibe kredo kwuru ụlọ gesizie ya ogwu okwu ọbụla mmadụ nwuru ọ na-eti ime na comment section ya gasie onye ọbụla oke n'ọbịa mgbere n'ụzọ onwezi onye na-alalụ n'ụlọ eri mgbe gọvanọ jikwa echepụta ndị agụ na-eche mba ude ga-achị onye ọbụla oke n'ọbịa mgbere n'ụzọ onwerezi onye na-alalụ n'ụlọ ọkachasị ekehit amara m nwekwara idea no basically because of you ka ndị Anambra State House of Assembly ji wee gbakọnata ọnụ wee dee law